Ndị nke m ndị ọma mbụ onyonyo ọma ga-adị ogologo unu mana taa bụ ụbọchị ụka nna wee sị ka m duga odogwu m na ọmalịcha nwa m ka anyị pụọ gaa nwe obi aṅụrị mbụ anyị buru ụzọ gaa na ebe a na-ere ndị na-adị anyị mma ebe a bụ ebe na-adị anyị nnọọ mma anyị gara ebe ahụ iri ihe na-adị anyị ụtọ wee ṅụtụla obere mmanya bịa na-ete ebugo ụzọ wee sị ha wetere ya sesame chicken na akwụkwọ ka e butere ya bụ nne nke na-adị ya mma ya na chicken dị na mma wee butere odogwu m mmanya ya ị na-ahụ ya avocado margarita na-ekwe nne anyị ihe a na-akpọ nne ya bụ orgasm roll ya sushi osikapa na azụ a na-akpọ salmon na ife ndị ọzọ niile ka odogwu m tizie ya n'ọnụ ọkwekọrọ ihe tabili ya ebe ọ na-abanye anyị erichana wee pụwa nnọọ odogwu m sị na ya chọrọ ikiri onyonyo wee sị let us go to the theater. Anyị wee sị ka anyị gaa n'ebe anyị ga-ekiri onyonyo the movie place ka anyị sechalụ nọ mba mana nwa dịara mmanụ anyị ga-ese foto anyị sechalụ nnọọ obere onyonyo na foto dịka ezinụlọ ya neta wee na-akpọ anyị amụ na-akọrọ anyị akụkọ a sị m odogwu m nyawa ụgbọala nyawa ya drive let me do the recording nke ọma m I told her I want to see a movie, and she said, "Let's go to the movie." So we're driving to the movie right now. Anyị ga-anọ n'ebe a na-ekiri onyonyo ọ dịrị mmadụ bụ na ọmalịcha nwoke dị m ọma odogwu nke m ogirisi obi m nwoke ọma nwoke mara anọ nwoke na-enye m obi aṅụrị nwoke mara ka esi emeda m obi nwoke na-anụ m nke ọma nwoke anaghị eme nzuzu anyị wee gawa nnọọ na-agụla egwu ka mmalife a na-agụ ihe a nne m na-agụ bụ agbanyụ ego ahụ na onweghị ofu mkpụrụ ihe mara agụ tayeriwa ọnụ nnọọ ọ dị ka mara agụ egwu na-ekwe m ọmalịcha dị nwoke ọma m anyị wee na-akọrị nnọọ ego wee na-aga wee na-enwe obi aṅụrị wee na-enwe obi ọma eyi ka hapụ n'okwu na egwu abanyetụ ụlọ ntị If I broke my business. Chebirikwa maka na onyonyo a gwube ihe m na-eme ka nkọwara unu ka anyị si wee mee ụbọchị ụka nna anyị taa maka na ụbọchị ụka nne odogwu m nyere anyị ga-ekiri ya bụ onyonyo ahụ wee banye asị m odogwu m ka m dupụ gị ekwe ka mụ na bi na-akụ nnọọ step anyị wee mara na-ekiri onyonyo na ebe a na ọ na-adị mma a na-atachalụ nnọọ popcorn dịkwa ka na-eme. You are planning for when you are 16, when you are 12? Ihe na anyị na-ekwu maka ịrụ ọrụ bịa neta ma ajụ ha kedu afọ ya ga-adị tupu ebido rụọ ọrụ ebe a aka egotesie nnọọ tiketi anyị ihe anyị chọrọ ikiri bụ onyonyo ha na-akpọ The Watchers ebe ka anyị na-abanye nnọọ anyị gotechaa na ihe wee banye kiricha ya wee pụta wee sị ka nsechalụ nnọọ bụ ụfọdụ foto nwere ihe dị n'ọnụ ụzọ ahụ ihe gbasara art anyị ji ekirie dịkwa ọmalịcha nwa m ka odogwu m gazi ije odogwu ọma dike nke m nwoke m ji eme ọnụ ogilisi obi m ike ikorodo anyị wee sị ka anyị gaa nụ ka ndị ezinụlọ agụ ugwu ọwụwa kwe ka anyị na-aga kọwa anyị nwe ụwa nwa mbịa neta kwuburu m nwere ebe a na-ere ice cream
ice cream. I always say, why not? I enjoy no ice cream. We like to no. Bugo geba. I say, I nawa. I kwe ba ina nazin no. Iya ka emereta. Muna egwu a na-atọ m ụtọ. Enwe na-akụrụ nnọọ ya bụ egwu. Na-enweta onwe m. Ka m kwụsịba ya ebe a hafụ gị ka ị were nnọọ egwu a wee mechie ya bụ obi aṅụrị gị. Eji m ohere a wee na-asị na ndị nna niile bụ ezigbo ndị nna niile na-eme ọfụma, ndị nna niile na-edozi ezinụlọ ha, ndị nna niile nọ ebe anwa bụ ndị nna anyị ji eme ọnụ. Ideju unu n'ezie ọ ga-adịrị unu mma, ya dịrị unu mma nnọọ, maka na unu kwesịrị ibunye ugbo ekene maka ihe niile na ọrụ niile unu na-arụ ka ezinụlọ unu wee dị mma. Ka m kwụsịza ya ebe a otu a ka taa anyị si wee gaa maka ndị nna bọsị ndị nna ka anyị larute na nnọọ wee na-akụli ya na-echa ya. Ekelekwa Hey, baby. Thank you for taking me out. Thank you. You're welcome.